ebunye ya nnukwu tie jide Ugochi na-aga n'ihu biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana anaghị anyị Eze-Ana Ugochi Tubelu nwoke ọma na Oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi Tubelu onye ọma na Oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi Tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi Tubelu onye ọma na Oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi Tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi Tubelu ga-adị Ugochi Tubelu temple ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị oge dịghị anyị front and back ndị oche ya front and back fọdịasị kara aka gwọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa okpuru ụka gaba mana Ugochi Tubelu ekweghị ekwe Eze-Ana si na ọma mme ọdịnala ọma nwụchacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma gbaa ume ọdịnala ya dị agọbiri ebe a anyị abịakwanụ n'oge awa nke eziokwu nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi Tubelu na-anọ n'isi ya oge awa nke eziokwu bụ oge anyị ji awa eziokwu niile agba aka m bụkwa onye nke gị Ogbuefi Eze-Ana Ugochi Tubelu Oraifite abụ m onye isi nchụaja na Ugochi Tubelu dara tempụl anyị na-agba afa mmiri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'oge awa nke eziokwu n'ụbọchị taa isiokwu anyị ji bịa bụ ihe niile ị kwesịrị ịma gbasara ọfọ na ogu. Ọfọ na ogu is the power behind Igbo spirituality. Ọfọ na ogu encourages live and let live. Ọfọ na ogu is kama iwu onye meta buru onye meta ya were isi eburu. Law of karma. Mkpụrụ ọbụla onye kụrụ ka ọ ga-aghọrọ. Onye bụ isiokwu anyị bịa. Mana bifo anyị gaa n'iru echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Disemba na anyị weta gị n'isi njedebe nke Jenụwarị ga-ebido na Jenụwarị 6th wee last ya for 14 days and then na Jenụwarị 19th is 14 days rituals. Aja anyị na-achụ kwa ọnwa nke bụ eziokwu bụ na ndị afọ n'anya esigo na aja bunye ọtụtụ ndị mmadụ elu including my humble self.
maka na ike dị n'aja aja karịrị ọgwụ ma ọ bụrụ na ikwelu. Then ọkwa ọzọ dị mkpa bụ echefuna na every Monday and Wednesday bụ ụbọchị anyị ji eme ọdịnala administration. Yes, administration using ọdịnala method. Nwa ofe ihe ị ga-agba bụ na ike dị n'okwu ọnụ. Ọ nwere nsogbu ị ga-enwe ihe ị na-ediri bụ ka onye ọzọ kwubiere gị okwu na ọ bụrụ mgbe niile ka dibịa na-agwa onwe ya. Yes, ọ bụrụ taa ka ọ dịkwa. E nwere ndị e nyere onyinye ikwubi okwu ka ha kwuchie okwu si gosi na ụfọdụ ofe etu ọwa dị. There is the power in spoken words. Ka bụ nke bụ eziokwu. Ike dị n'okwu ọnụ maka na ike ka okwu ọnụ ka Chukwu okike ji wee kee ụwa. I keep saying it. What you don't know is only a mystery to you and not to all. Ịghọtara ya? Yes, ị ga-ekwubi okwu n'isi onwe gị mana o nwekwara okwu ụfọdụ n'idiri ka onye ọzọ kwubie n'isi gị. Ụbọchị mmecha wee maa atụ maka ndị ma nkụzi mana nna ala ka ịmata atụ. Ụbọchị nkọwa gbasara Eli ya na di ya Ezeana and Ana na ancient book. Ezeana bụ onye nchụaja mana ọ bụ na second wife ya bụ Ana ọ fọrọ ya n'anya nke ukwuu mana Ana amụtara nwa. Ha na-ekpe ịmarago nwunye onye nchụaja. Di ya must have been offering so many sacrifices ka nwunye ya mụta nwa na ihe ndị ọzọ mana ọ bezughị na mmezu till na ha ya gaa na mmemme ha na-akpọ mmemme Shilo. Ha na-eje at least once in a year ritual. Ha wee jee n'ebe nchụaja. Ọ nnukwu onye nchụaja a na-akpọ Eli fụrụ Ana ka a nọ na mwute na-ebe akwa na-ayọ Chukwu okike si ya biko tinyezie ya nwa. Nnukwu onye nchụaja wee fụ Ana ka o si nọ na mwute wee je asị approve orie ya maka na ọnụ mmadụ wee ọnụ mmụọ wee sị Ana ngwa na n'udo ka Chineke mezuoro gị ihe yọrọ ya. Ọ maghị mee ọ nara onye na di emekọ pụtara aka Ana n'ime mụọ nwa wee banye bụ nwa Samuel. Nwa ayọtara Chukwu na ahịhịa ọhịa Samuel mebiri. So onye siri ike adịrọ n'okwu ọnụ. So ọ ụbọchị Monday and Wednesday ka anyị ga-enwe ya administration. Anyị ga-ekwubi okwu n'isi ndị Friends of the Temple na ndị enyi anyị all over the globe na ndị niile ji ezi obi niile wee chigata n'ọdịnala Igbo. Anyị na-ekwubi okwu n'isi ha dị. Echefuna na ọrụ ọbụla anyị na-arụ ma aja anyị na-achụ na temple na distance abụrụ ebara ya. Ihe dị mkpa bụ nwa na onwe gị ikwelu then connect yourself. Gwakwa gị etu ị ga-esi wee connect ebe ọ bụla ị nọ to activities going on in Ugochi na temple. Face the east anywhere you are all over the globe. Ugochi na temple nọ na east. Yes, all direction ndị afọ n'anya ma a na-ewunye anwụ temple ọdịna east. So ebe ọ bụla ị nọ all over the world face the east and yọọ Chukwu okike na ediri some power si ha biko ha kwe yọgwazie mmụọ nọ na temple Ugochi na temple ha kwe ka iketa oke na aja na ọfọ niile na okwu a na-ekwu anya bụ temple n'ụbọchị kwa ụbọchị. Nke bụ eziokwu n'ọnụgbo ndị kwenyere okwu a ma si n'ụzọ dị etu a dịte elele na amara nke Chukwu okike pụrụ ime ihe niile. Stori ga-ama dị iche. Ana m achọ ịgwa gị na ọnọdụ gị ga-agbanwe. Ihe niile everything lies in your hands. You must change your thought. You must change your mindset. You must begin today to have
positive mindset. If you really want something to change, you know why? Because before everything will change in this gross materials, it starts from the spirit. It must change in the spiritual world. So all those good things you want in your life, you must create them. That's why you must have spiritual exercise. No was the case where I na-achụ kwa ọnwa. Ndị na-eso ya amarago ka esi eme mana maka gị wabụ onye ọfụ ihe ị ga-eme ewu if order 3 prayer request, you make donation token to the account number. A chat is them na WhatsApp na my WhatsApp number. What's the details and information I need with you from you? Can we can book code? My WhatsApp number is 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. No much tata. Echefukwana na from 31st. Ka anyị ga-appreciate ndị niile anyị ga-enye some gift and give away, include nwere ndị ga-elite elele ego, nwere ndị ga-elitekwa elele ihe onyinye ndị ọzọ dịka rice and rest of them. But on the first, that day ka anyị ga-enyezi ihe ndị a ga-elu ndị aka. Ndị a ma abịawu na temple ndị n'ọfa, ndị a anyị ga-eme ha transfer. Then yes, mana ndị ga-abịawu ga-abịa na temple maka their gift items. Then n'isiokwu anyị ji wee bịa, nke mbụ agwụgwọ gị na Igbo spirituality, the driving force bụ ọfọ n'ogu. Ọfọ n'ogu bụ ike ideji awaanyị okwe na anị ya n'ilu. Ọfọ n'ogu ka ejiri nwoke ji elu nwaanyị. Ọfọ n'ogu bụ live and let live. Ọfọ n'ogu bụ kama. Ọfọ n'ogu bụ iwu onyinetara buru. Ọfọ n'ogu bụ ihe maka ya ka eji kwuo okwu na Galatians 6:7. Whatever you sow is what you reap. Ọfọ n'ogu bụ iji nwoke ogu chere nwaanyị ogu jide ọfọ. Maka ihe ọ pụtara bụ you live life the way it should be. Ihe ọma niile ị chọrọ ka o ruo ya aka. Ọ ihe ọma dị etu a ka ị na-emeso mmadụ ibe gị. Ọfọ n'ogu bụ ịmara ihe ọjọọ ndị anwa ị chọrọ mmadụ meso gị na ọma adịghị mma ime na onye ọzọ. Yes, ka mmadụ atụ na akwụkwọ ndị ụka ọbịa, Jizọs ndị ụka ọbịa sịrị na ịmara ihe ọ ga-abụ ewere meso gị ọ dịghị mma. Ọ ihe a ka ị ga-emeso mmadụ ibe gị, nke pụtara love, sincere and genuine love. And ihe ọbụla ị na-eme na ndụ a, it must be an embodiment of love. Show love in whatever you are doing. It will help you. Ọ bụrụ na ị na-eshow wickedness, na-eshow ịnara mmadụ okie maka na ike dị gị n'aka, nke bụ eziokwu na natural laws will ensure that na oke gị na-anara gị ya, and there's nothing you can do. Ka mmakwa atụ ọzọ, ndị ma nkụzi mma na mara ka ihe ọmụmatụ. Ụfọdụ wee ike sị gị na Kama is a bastard, Kama is a bitch, but the one thing you know is that ụfọdụ asị life no balance. But let me tell you, whatever flows to you back is what you must have sowed or what you longed for or what you deserve. Ọ bụrụ na ị chọrọ ka mmadụ na-edara oke gị, ịnana mmadụ okie in all ramification n'aka ike, maka na ike dị gị n'aka.
ọ na-adị m mwute mfe ihe na-eme n'ụwa today. Mana ọ bụrụ na ndị mmadụ abịakwa n'anya na mmụọ afụ m agbụ ndị mmadụ na-eke onwe ha. Agbụ ndị mmadụ na-eke onwe ha maka ihi na ha na-efe ilu n'ike dị ha n'aka at the moment. Why must you lust after another person's wife? Why? Do you know that na nwoke ọbụla abụ nwoke, onwere nwoke ọbụla nọ n'ụwa enwere ego? Yes. And nwoke ọbụla we achọrọ the highest thing ị ga-eme nwoke n'ụwa ọ nwere bụ nwanyị, it will disrespect the man. Once you disrespect the man, oh, he will never forgive you. Let me give you the secret. Mana ọ bụrụ na the man punish gị, the man na that man enwetabụrụ opportunity to punish you. Ka m bidozi unu ezigbo. Do you know when you know a true character of a man? Yes, true color of a man is not when a man is down. Because poverty has a way of humbling human being, especially men. A woman can be broke and they will not even have share in begging. But a man, only because you're going to get a working with ego. And that is self-esteem of a man. You know why? So, ihe niile ga-emere nwoke gịnị ya bi bụ irrespect ya. How can you be talking about love, the man? Yes, you are man. Man, you are not, you are disrespecting him. That your love is babash. So, a man, whenever you took a man's wife, oh, that nwoke n'obi karịrị mma Brutus but Caesar. Because Caesar, when the enemy invaded his palace, Caesar keep fighting until his bosom friend, his close friends, Waruzius were Maya. Oh, there is so much. He couldn't survive it. He said, oh, even you, Brutus. So the greatest thing you can do to any man, no man will take it, is sleeping with somebody's wife. It's a taboo across board. And what ọtụtụ nwoke dị involved in this. And ọ na-ajide nwoke ke nwoke kpụrụ debe. Ị na-ajị ihe kpatara na ọrụ ịrụ na-agara aga. If you're a young boy, you will think that nature ka ị nwee ego, ka ihe dịrị gị mma, ka ụzọ gị mepee, mana ị kara aga lusting after somebody's wife. Kebụ isiokwu bụ na lusting after somebody's life can destroy your destiny. All destroy you go to the kage. Who does that? All destroy you go to the kage. Okay, minus the spiritual angle to it. You know that no one from men. Below 6 feet today. Makihina, they went after a married man. I have got to get spiritual, but I'm not about not to them money in a way. Oh, you got to your we home metal. Makanojiro for Ojiro. You know that? Now, Nihobudi name, he gave you for, he gave you for you to succeed in Igbo spirituality, for you to succeed in this gross material, because laws of nature is there to pay anybody in his own coin.
iji ọfọ na ogo mgbe ị mara nwaanyị abụọ married woman ọsọ ya bụ na di ya n'obodo oyibo ọsọ ya bụ na di ya na Nigeria he have no right to lust after the woman, talk less of sleeping with her. Ka nwa nwata ịmara o nwere ebe Jizọs ndị ụka ọbịa na-ekwu okwu n'akwụkwọ Matiu sị na-agwala ụnụ akwa na iko mana ya gwa ụnụ na ọ bụrụ na ị na-enwe anyị anya n'ụdị lust na-enye anya n'ụdị na ọ na-aga ị na-ene ihe uke ya na-ene azụ ụka ya anya wee nwee mkpalite nke ịkwasa iko ọ sị na ịkwala n'iko rie ya fornicated. Amamikpe niile onye mere eme yipụrụ akwa dịkwara gị nwa na onwe gị iyipụrụ akwa mana ijirigo obi kwa anya bụ iko. Ịghọtara ya? So you know why? Maka na mgbe ọ bụla ị na-ejekwu nwunye mmadụ ijirozi ọfọ ijirozi ogo, you are not just, because God Almighty is a just God. In social media dịzi kịta ọ na-adịzi izi ndị mmadụ ịgbado nwunye mmadụ. Ị nwere ike ọ bụrụ ya former girlfriend, yes, you are not ready, another man dị ready ga-akwụ ụgwọ isi ya. Kedu ihe kpatara ị ga-eji wee gochiga back ịfụkwa ya isi ya ife ya ngwa nne ya maka nke a iwe hapụzie ya maka na ya mere nke a ichi ọka back deet ọka dị woman. This is a woman na sịrị na ọdụrụ ọrụ oke ịnụ gị wee nụ because you make a move. Ijegoro kwa aka n'ụzọ be ha ma ọ mee ego n'isi only aghara ịhapụrụ ya mana nwere nke imere na excuse na ị nwere ego. Eji ego na-eme ego n'isi nwaanyị n'ala Igbo. Kpatakpata na ego isi nwaanyị adịghị ekwu maka ịgba nkwụ, ego isi nwaanyị aka na 100,000 mmanya ma ego ihe egbu enye but simple reason do already. The message ya lusting after a woman ịma na ọ dịgo married. Ọtụtụ ndị na-eto ejike eto agba destiny watch ịgbacha destiny watch ị na-achọghị ya spiritualist ga-ebunanụ, ị na-achọzi ihe ọma ahụ agbara gị n'afa, ihe ọma ahụ a na-azighị n'ozi since ị na-eje prayer houses na-agwa gị na ihe ọma dị n'ụzọ gị. Ị na-asịzi nwaanyị na ife ọma ahụ na-agwa gị si isi ọkwa ifide na chi gị nwaanyị na ife ọma ahụ apụtabara iji ọfọ iji ogu. Kedu the local standing ị ga-eji wee na-claim that ya ihe ọma in the spiritual realm. Ịmara n'ụwa bụ you get what you deserve. Ịpụtara anyị na-eti life no balance, life no balance. Kebe isiokwu na if you plant corn, then this is coming. Plant corn, nurse the corn. During the time of harvesting, believe me, you go and harvest your corn, nobody will stop you. Because you need your need your go. You are the one that planted it, you are the one that nurtured it, and you will be the one harvesting it. All you want to say they might harvest what we leveled for boy. He called for no good now. But I'm not to give you for Ijogo. Oh, my God, you don't for the Ijogo, come back again, you and Lasari Achiel. I want the man to go for Christmas. I want to hour, but I don't know what. Before April, Okoha, Ekobe, Alasaria, and Yule, Demon up by a chair. For all to hear with the Mefa. Notaria Jito for Jitoku. Yes, the way I can say that those things does not count. Whenever you are taking whatever that belongs to another person, forcefully, because what he did is force. One, for you to convince the woman, you must tell the woman how beautiful she is. Why Ojibroken was deserved for the other day deserve for ya. Who does that? A Kowaziri Kadias Webule Wikile. A Kowari 2 days got a Fiananya, Ojibono, who I come at you off. You run one other man down because you must tell her something now. Over there, here where something called the pedal was over his yoke. Therefore, running another man down. The man was a man and a junior. What that thing you are doing that time, trying to convince her.
And again, if opportunity o mepere ụzọ ije chọọ mkpụrụ mmiri ma ọ bụ chọọ gịnị ka a na-akpọsị ya ike agwụ nwa mkpi you know why iji aṅụ ihe ndị a ihe iji aṅụ ihe ndị a bụ na ị na-afụta di ya as a competitor ị na-achọjide nwa ọgwụ ka ị wee get extra mile so that tomorrow ka ọ sị na ị karịrị ya mbọ niile ị na-agba abụ ka ị wee keep nwunye mmadụ for yourself iji ọfọ iji ogu eme gị ya ọ ga-adị gị mma onye gụrụ egwu si tụne ma ọ ga-adị gị mma nene ma ọ ga-amasị gị ihe ahụ ị mere onye ọzọ eme gị ya ọ ga-adị gị mma o nwere nchọ ka ekwu eziokwu I will say the truth ka ngwa gị nwego ndị ka gị ogologo ka gị mkpụmkpụ mana because of na ha danyelụ na this greedy sin it's not only that it's sin, it's a sin of this sin ọ bụrụ na gbasị mbe nwachasị wee bụrụ ekere gị why nji keep on hammering on it. It's a sin that involves blackmailing. You must blackmail her husband ka o wee nye gị chance. You understand? It's a sin that is not only sin involved, but it involve other sin. Major break today, or come down. But I'm not saying we're no fun job, but many things. Sometimes all they lead you to murder. Ụfọdụ na-eme kata zie nwunye mmadụ ha planụọ ihe ọjọọ n'ebe di onye nwa nọ ka di onye a wee chaa n'ụzọ ka o wee nwezie the woman hostel. Mmehie ejigoro n'aka eji maka ya wee pịawa ọtụtụ ndị mmadụ kwatuo tronu ndị mmadụ ka ngwa nwantịrị mmadụ onwe onye a na-akpọ David. David is a called one. David is an anointed person. David bụ somebody a program n'oga bụ a leader of his people. The long time when Samson fell because of this sin of the flesh. Samson fell because of the sin of the flesh, because he was warned not to marry from that Palestinian. He lost after the woman and got married to her. And this woman destroyed Samson. And Machi don't go to the mother, lost it after women. And Mekumaka also married, even lost it after young ladies, have destroyed some people. Only one yoga be cross one. Kege Bome or on this plan. Ochuge Sogi. He mere onwe gị ndị ọgbanje emechaa gị ihe ndị otu emechaa gị ihe you know why ha ga-eme gị ihe niile you know why ijiri ọfọ ijiri ogu ị nwere ike ịbụrụ onye na-abụ ị na-ajọ mpụ from Ngozi na-ajọ mpụ from Elizabeth na-ajọ mpụ from Ifeọma na-ajọ mpụ from Ifeyinwa na-ajọ mpụ to onye otu mgbe ewee set you up wee nye gị ụfọdụ ndị na-agwa gị ndị highway ndị ọgbanje highway once cross ya pịa nke ga anago ịbụrụgo onye nwụrụ anwụ na-aga ije. It's just a matter of time announce ya ịnago your business will crumble, everything about you, even your health will be in shambles. Odiem and Samson wee jam more Delilah wee na ya n'iyi ụbọchị atụ ya ndụ ya n'ime ya. Onye ka bụ iru Samson maka onye bụ Samson. Samson is a called one. And ma achọ ịgwa gị ebe destroy the called ones. Ọ bụrụzie gị nwa ọbanshi destroy the program that is nature programmed their coming. If you don't know about Samson, Samson is somebody they were prophesied and an angel more chukwu bịakwutelụ mmụọ ma bịakwutere nne wee gwu ya n'onwe na ọ ga-amụ nwa ọ ga-atụ ime na ọ ga-amụ nwa nwoke na nwa nwoke ahụ ọ ga-amụ na agụba ama abịa n'isi na ọ ga-abụ onye a ga-esi n'aka wee zọpụta agbụrụ ya. Ọ zọpụtara agbụrụ ya ka ọ na ọ zọpụtara ha. And when he deviated from the original plan
he was destroyed. And the forces here, they all remain adamant. And he faced the consequence. Who are you? You keep on doing a sort of evil. I don't mean using as sin, because you know why I normally like to use this particular sin? It's so alarming. I can tell you for sure, 60% of married women cheat. Yes. But 70% of married men cheat also. It's not acceptable. Ordinary does not support promiscuity. Ordinary does not support it. Promiscuity, ordinary does not support it. But some are accusing the sin of promiscuity. If one out here, ordinary support. I understand. If there's any need for any assistance or for equity matter, but if I remain in the dark, on our job, Mana Samson was destroyed. Despite who he was destroyed. So don't book out. Even if I called one, able to be a to hear the men who only are for them mother. Girl, mother of one. If we are a model of the old dog, but you can't get it. Call of man. Who does that? It's lies. But if they did all over one, you want a Maracan in a kept. Go working out on your or no charity or lady or your guy. It is go for it is all good. It is go for no good. Come on, guy. Oh, David. David is anointed and called one. Only Abu don't know Abu Dula. Only I get in that care was his people. A usually we will Goliath, a mere king of his people at young age. Mana, Oboro you know that na talk we so no you know there. Finally, one the sin of the flesh pulled him down. Oba nene by an enu nene, when one na asa, when well lost after him ha. Well, to go one ya be able to be the way well on Unya is Uria. Or upon the area, see I would do one yet in you walk. Call boy, who go negative mindset. Of Busia, which you get as years no, there, no one yet. Madam more, man, all planning, call planner. And my J wagon on one, then I talk how what I would your mother, her plan or body her. I will take you over. It is all for it is all good. David the Messiah, David the Trial for 1 year, but I'm not one about absolute. My generation book. And when see David, when I'm always so young, what David. Nanyaba woman, which and a mother afro. Not more for ya. When see an away about Solum, gown. Where about absolute metal didn't do ya. It is come. Your moon and the mother on the dinner. Where metal didn't do. And when I'm way about absolute messiah, absolute Gerana, horse at 2 years and you see a corner, no, absolute. Yes. If I thought that out and is added to a I will go Solomon, David, Maki, your mellow. Now, I'm waiting up here. Solomon, in my restitution, in my declaration, in my fully in the David that awaits the Ocheserito. Ruojo. Warren to Samon now. You were Ruojo. They are your Chineke and they are my image. Chineke was said David. Oh, well, Walamon, nature more wives, nature more wives. In your permission. The one name and one way what to cheap work again. Now, for 1 year, no, again, because of reason 1, 2, 3, 4. Me needed assistance. I won't need assistance. Indeed, I'm more the better. I want to make the new cigarette approve. You will have a woman on the neck of Munoz. Igbo. You know that? You might not like what I'm telling you, but I'm telling you the truth. Which people will not tell you.
I don't talk for you to like me. Ma agwa gị ihe nchọ ka ngwa gị ihe asị m kwuo. All this morning ka agwa m not topic m ekwuta. As at yesterday I'm not knowing ka m ekwuta. Ejiri m Eze-Ana mma ekwupụrụ ana ụtụtụ ehihie abalị. I can tell you some of these sins you committed on your own. Eji m nke as a yardstick and we are married at. Gazie n'ime onwe search your heart. E nwere ike na-asị na ọya ọnkụ ma ọ na onye na-etu aji gị. O nwere ike ọ bụrụ gị ji onwe gị. It's your lifestyle. Ijisikwa ọfọ, ijisikwa ogu. Ihe ọ bụla ị na-eme ị ga-eji ọfọ jide ogu. Intentionally. Ị ga-eme ihe ị kwesịrị ime ka ngwa nwantara ịgbara. O nwere onye ị ga-abụ ị na-agba afịa ịgbagide afọ onye anwa. Ị na-ayọ kedu ihe a ga-eme. O nwere onye agbagide afọ etu a thick darkness anọchie. Mmụọ a na-agba ama na onye na-etu a na ụzọ ya adịrị ọcha. Ị na-ayọ kedu ihe a ga-eme nwezikwara ndị hope. Mmụọ nwere ike sị na hope. Mana ihe mere onwe ya jegoro mee 1 2 3 4. Ịghọtara ya? Ya jegoro mee 1 2 3 4. That 1 2 3 4 asịsị ma ahụ bụrụ the solution. N'ọsị megoro 1 2 3 4 ka ife dịtụ. Then n'ife ọma dị. Maka na ọ bụrụgo onye abụrụgo ekọdụ 1. Ọ bụrụgo onye nwere nnukwu akara. Then mana lifestyle ya abụlọkụgo ndị gbauchie unyi na ezigbo akara aka Chukwu nyere ya. O nwere ike imechago ihe niile ị kwesịrị ime ka ife ọma apụta ife. Ofu mmụọ adachesi na maka na onye ahụ imegidelu nwoke ahụ imegidelu ka ngwa nwetara mara ndị wee na-ekwu a sin of ije after one person's wife. Mgbe ọbụla nwunye gị ibido jekwuo nwunye mmadụ ị na-enye datị nwaanyị dị impetu the god. Ifu na-agwa nwaanyị ya ga-echenji etu ọ ga-esi na-agwazi nwu di okwu ka ọ ya abụzi in a way of belittling the man. Obi mgbawa nwere ike igbuda ma gị nwa na oge kwụcha na akụ na-asị na ọ bụrụ ngwa bụ gị mana ọgụnwa because ka m gwa gị eziokwu ọ ka mma nwoke inwe problem outside than inwe problem ihe na-agbawa ya obi right in his house. Ọ na-egbu nwoke faster. Ọ na-egbu nwoke very fast. So what am I saying? Ihe ị ga-eme bụ ihe ndị a emesi ihe niile enwere ike alụghalụghị ọlụ ofu mmụọ abadachie na onye na-etu a deserve this appeal, this begging. Ọlụ a na-alụ n'ụzọ ya onye a na ọma work. You know why? Na onye a na kọmitiri ihe na-etu a o nwere ike ọ bụrụ na mgbe echụchigoro ụfọdụ aja o nwere ike sị ma ọja agha ndị ahụ ị chụrụ abụrụ ihe medụrụ ka mmụọ wee pụta dị maka o nwere ụfọdụ ihe ya thick darkness ga-adị n'ụzọ mmadụ. Ị na-agba afọ elu na-agba afọ ana mmụọ agbaghị nkịtị ọ dị ka ekpuru ihe problem ekpuo ya afọ ya n'afa. O nwere ike mana ịlụgbazi ọlụ afọ na-enwe ike ịlụgbazi n'isi onye anwa ife adịtụ ofu mmụọ wee gapụtazie n'ife dịtụ mana na onye a ọ ma afọ ife ọma na ife o mere na ife o mere pụtara ejukwazi ese kụwa ihe mere ihe anwa mmụọ a ji wee dachie. Nwee ka ọ bụrụ mmụọ onye o megudoro di ya ma ọ bụrụ ihe sị nwoke anwa nwụrụ anwụ mmụọ nwoke a ekpechiri na nwoke a ma afụnata ife ọma na ebe ọ gasara ezinụlọ nke na ọ ga-agasa famili nke gbaa ya aga. Ana m achọ ịkọwara gị the problem na social media ka m gwa gị social media jitekwuru ezinụlọ kwuru ezinụlọ na yes ị na-asị m ọcha asị nwere good things pụtanụ yes mana ihe ọjọọ dị nke bụ na 60% of married women na-agba n'irodo taa. Ihe o butere n'ezinụlọ dị too much bọsị m ga-akọwa gbasara ihe the sin of for the flesh mere n'ezinụlọ ya adị surprise. Mana ihe anyị na-ekwu tata ọfọ na ogu ihe ị na-eme ijizikwa ọfọ na ogu ijide ihe ọ bụrụ na ijide ọfọ na ogu mmụọ ala Igbo ga-echekwa gị. Ị ga-eje mmemme jee vileji jee ihe ọbụla ị na-eje nata onye ọbụla na-anwụsara gị enye ule nọ n'onwe na-eme onwe onye cheelu gị njọ onwe ọdachi ma ọ bụrụ na iji ọfọ na iji ogu ma imelụrụ ana a na-ewekwudoro gị mana ọ bụrụ na ijiri ọfọ na ogu
iwere protection maka na anyị Igbo na-asị na iji ma ọfọ n'oji ogu onye ọbụla na-ekele m na-eji ọfọ jide ogu na ọfọ na ogu ma ejienu ijide ọfọ na ogu mmadụ chee ihe ọjọọ ga-eme gị ọfọ na ogu ama ekwenata ike ọfọ na ogu ga-egbu onye ahụ ike ọfọ na ogu ama ekwe ka ihe ahụ onye ahụ zụrụ bịara mmezu maka gịnị na iji ọfọ na ogu. You must avoid those things that destroys your future. Maka na destroy your future. Ị chọwa onye ị ga-blame, onye ị ga-asị na ọnyanwa dị responsible for your predicament. Ị nwere ike blame uncle gị, ị nwere ike blame ibu gị ma ọ ibe gị, ị nwekwara ike blame all your spiritualist na ọnya jigara ịrụrụ ọrụ ọfụma. Mana o nwere ike ọ bụrụ na ọgụ bụ the cause of your problem. Let me tell you what you do. O nwere ọtụtụ ndị mmadụ mmụọ kwechiri na onye a na-ataliri afụfụ tiri n'ọnwụ isi aba ya ịmara onwe afa ihe agbagodo ifu onye ahụ na mmụọ kwechiri na onye a ya nwụriri yes maka ihe o mere nwere ka ọ bụrụ na mmụọ agaghị aka na kesi ya ihe iri dịrị ime gị nwa na onwe personally nwa ichegharịa wee sị na-ebi so sorry maka mpụ na ọtọnọ imegoro sofa mpụ na ọtọnọ imegoro sofa wee na-ayọzi Chukwu oku si ya biko eziokwu na ihe dị ka m gwa gị mmụọ chi deal with you ihe ahụ the true cause of your problem ama apụtara afa agba afọ elu gba afa na okpuchie ọ dị ka ọ na-achị pụta okpuchikwa n'afa onye na-agba dị ama wee ka ọgbakọta dị afọ etu ahụ ike agwụ ya hapụ ya mana ọ mmụọ na-egbuchi ya o nwere nke ọ ya abụ echirịta afọ etu anapụghị afa maka ihe na ihe anwa jienu pụta na-ekwu and ekwu ahụ ekekwu etu anwa ịjụwazi ha ga-edi deep of ihe na-etu anwa ha sị ajụọ gị sị ha ọ na ntị odi ntị a na-echi gị ekwuo gbasara datị na mana agwa gị hapụ ya maka na mmụọ ka chọrọ idil wutata onye a ka ọ taa afụfụ nwere ka ọ nwere ihe ọ ya anwụ anwụ o nwere ike mgbe ọzọzi keesi onye a ga-ebute keesi onye anwa n'afọ ọzọzi enwere ike ana ọnwụ adabago n'isi ya asị gị je wụtụsite je zokwu okwu maka ndụ ya maka na mmụọ ya agụụ iyi na ọya egbu ya mana ọ bụrụ na gị nwa na onwe gị kịta anyị ka dị ndụ ifesi east wee nyocha obi gị onye na-agwa ndị mma spiritual exercise is very important. If you are following me and don't have time for your spiritual exercise, you are not serious. I keep saying it. Ị maara onwe gị karịa ka mmadụ maara gị. Search deep your heart. Kedu ihe bụ ihe ọtọnọ dị iche iche imego ma nke mmadụ ma nke mmadụ amara ma nke ọ bụ sọsọ gị nwa ma. Why can't you present it before your chi, your ezumezu, and the money nigga na haso? Maka na okwu ọbụla ikwupụtara o gosi nke mbụ dị sọrị wee sị mmụọ gị na haso do n'imekwara ihe dị etu a n'imere ihe dị etu a na nwa ha biko ha gbaghara gị maka na nke ahụ ịyọrọ mgbaghara gbawaluwe obi akwago gị bụ akwa o so mem I cried nsogbu mgbagasịrị mgbe m nọ n'ụka ọbịa ma enwere ụdị nghọta m nwere na akwa gụọ gị bụ akwa mkpecha akwa ificha anya gị yọọ ndị gị na asụsụ ya biko na-ede sọrị n'otiwa na obi onwe ya na-agbọ obi tiwa na-etiwa na obi gwepịara egwepịa n'ọnya ka iji ayọ ha by then ọ bụrụ nke a pụtara na afọ inwe kwụziri ike jiri aka nwa onye na-arụ n'ụwa ọrụ na-ene ihe dị etu anyị mere onye na-eme ihe aja ndị na-akwụ alụ na ife ime ọ ga-enyere gị aka because nke aka ga-enyetara gị aka sef because ọ nke gị nwa na onwe gị ji obi wee chegharịa ma chigharịa mana ụfọdụ onwe ọ bụrụ ka a gbatara n'afa gbakara afọ agbapụgo gị afọ ọ gbapụrụ gị afọ mana gị nwere onwe gị adịrọ hapi ọ gbapụrụ gị afọ mana gị nwere adịrọ hapi ịdịrọ hapi because na ị na-emere ihe afọ ihe agwakwara gị ka eme mana o wutere gị echichi ya gaba na mpụ na ọtọ n'ọgụ ijizikwa ọfọ ijizikwa ogu iche na ihe aja na ihe mmụọ bụ ije confession iche na ihe ọ bụ anyị nwa na-eme ihe aja na ọ bụrụ na ịbịa ọ bụrụ na ịkwetara na ihe a imelụ na ịdị sọrị na ya na ime emezi ya ọzọ o nwere ọrụ a na-alụrụ gị
He must confess. They hear him and they're sorry, and they may be also. So you don't follow Ogu. If you don't follow Ogu, I can assure you, when you hear more, I don't more than more, I don't money again. You know, Kadia? Man, you go follow Ogu. You almost amen. That to get. You know, Kadia? Negative thought over they send after you, got to get. Makihina, is 0 4, is 0. Money gets 0 for no, don't know the bedrock, the foundational base of Igbo spirituality. That is here. You want to do Kusia, or Kusin Kusigo, or we were Ajuju, or when you talk about family, send them a message in WhatsApp 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Now, I took work to get a premium in only can in the Sinaki. Ayo, who be organizing difference and well wishers and friends of the temple all over the globe. Ebo one and this show no one and I know them no gawa. Now, I took work to get a premium in the Carabum Grobinine. No, they go. Na Ajagua, na John the Happy. Okay, Garaga. Kahana Yomara. Na hare when ha memezozo, may their sins be forgiven. May they receive help. May they be liberated. Didn't they kill on Wahabo? Didn't they do or didn't they do? May they receive the vision. May they receive the strength and the guide. May they be led to that path. Also, they do Banesindo. Now, to work can keep me here in only can you see that here. Yagasia. He gets young because he gave me only for Nanya we share. Kaya friends and where we shall stop for the horse's mouth. But a man only gauging to see our words of that. Yagasia called the qua, Udioga, a chinine. But one is there. I may see a morning administration, which was not temple. I got back on Oga one case you by 9 a.m. Yagasia. Awful.